Akwụkwọ Jenesis isi nke 40. O ruo, mgbe ihe ndị a gasịrị, na obu ihe ọṅụṅụ nke eze Ijipt na osi ite ya mehiere megide onyenwe ha, bụ eze Ijipt. Fero wee wee iwe megide mmadụ abụọ ahụ na-ejere ya ozi, megide onyeisi ndị obu ihe ọṅụṅụ, megidekwa onyeisi ndị osi ite. O wee tinye ha n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onyeisi ndị ogbu n'ime ụlọ mkpọrọ, bụ ebe Josef nọ n'agbụ. Onyeisi ndị ogbu wee mee ka Josef na-elekọtara ha anya. O wee jeere ha ozi. Ha anọọ ụbọchị ụfọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ. Ha wee rọọ nrọ, ha abụọ, onye ọ bụla ọ rọọ nrọ ya n'otu abalị ahụ, onye ọ bụla dịka akụkọ isi nrọ ya si dị, bụ obu ihe ọṅụṅụ na osi ite eze Ijipt nwere, ndị nọ n'agbụ n'ụlọ mkpọrọ. Josef wee bakwute ha n'ụtụtụ, hụ ha, ma lee, ihu na-agbarụ ha. O wee jụọ ndị ahụ na-ejere Fero ozi, ndị nọnyere ha n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onyenwe ya, sị, Gịnị mere ihu unu ji jọọ njọ taa? Ha asị ya, Nrọ ka anyị rọworo, ọ dịghịkwa onye na-akọ isi ya. Josef wee sị ha, Ọ bụghị Chineke nwe akụkọ isi nrọ niile? Biko, kọọrọnụ m. Onyeisi ndị obu ihe ọṅụṅụ ahụ wee kọọrọ Josef nrọ ya, sị ya, Na nrọ m, lee, osisi vaịn dị n'ihu m, alaka atọ dịkwa n'osisi vaịn ahụ, vaịn ahụ wee dị ka ọ na-amị ifuru, okooko ya niile gbọwara, ụyọkọ ya niile mịrị mkpụrụ vaịn chara acha. Iko Fero dịkwa n'aka m, m were mkpụrụ vaịn ahụ pụnye ya n'iko Fero, nye iko ahụ n'aka Fero. Josef wee sị ya, Nke a bụ akụkọ isi alaka atọ ahụ, ụbọchị atọ ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị atọ Fero ga-eweli isi gị, mee ka ị lọta n'ọnọdụ gị. Ị ga-enyekwa iko Fero n'aka ya, dị ka ị na-eme na mbụ mgbe ị bụrịị obu ihe ọṅụṅụ ya. Ma otu ọ dị, cheta m n'onwe gị mgbe ọ ga-adịrị gị mma, meekwara m ebere, biko, chetakwa m n'ihu Fero, mee ka m si n'ụlọ a pụọ, n'ihi na e zupụrụ m n'ala ndị Hibru n'ezie. Ọzọkwa, n'ebe a emeghị m ihe ọ bụla ka ha wee tinye m n'olulu a. Onyeisi ndị osi ite wee hụ na akụkọ isi nrọ a dị mma, o wee sị Josef, Mụ onwe m dịkwa na nrọ m, ma lee, nkata atọ nke achịcha ọcha dị n'isi m. Ụfọdụ n'ime ihe oriri niile nke Fero nke osi ite na-esi dịkwa na nkata nke kachasị elu, anụ ufe na-erikwa ha site na nkata ahụ n'elu isi m. Josef wee zaa, sị, Nke a bụ akụkọ isi ya. Nkata atọ ahụ, ụbọchị atọ ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị atọ, Fero ga-eweli isi gị wepụ ya n'ahụ gị, kwụba gị n'elu osisi. Anụ ufe ga-erikwa anụ ahụ gị site n'ahụ gị. O ruo n'ụbọchị nke atọ, nke bụ ụbọchị ncheta ọmụmụ Fero, na o mere oke oriri nye ndị ohu ya niile. O welie isi onyeisi ndị obubu ihe ọṅụṅụ na onyeisi onye osi ite n'etiti ndị ohu ya. O mee ka onyeisi ndị obu ihe ọṅụṅụ lọta n'ọnọdụ obu ihe ọṅụṅụ ya. O wee nye iko n'aka Fero. Ma ọ kwụbara onyeisi ndị osi ite dịka Josef kọrọ isi nrọ nye ya. Ma onyeisi ndị obu ihe ọṅụṅụ echetaghị Josef, kama o chezọrọ ya.